Bethel, gịnị ka ị na-eme n'ezi? Ana m asa efere n'ezi. Gịnị mere iji asa efere n'ezi? Ọnwa iji asa efere n'ezi? Mami, akwa isi gwe dị ntakịrị ị na-asapụ efere n'ezi. Anyị anọ village ugbu a? Anyị anọ village ugbu a? Anyị nọ na village na Canada. Ị nọ na village na Canada na-asa efere n'ezi? Fire. Everybody come on Maya. The Igbo family. We know they don't. Move your body freely. Time to get lost in it all.